I greet you, my lovely fans and friends, all Kwezi Ikuku. Please, our representatives, please. Unu meziri ile nchefu, ile ebe ilu munuko okpo orasi nke bala Okija. Emezili nchefu, ka unu na-eche mgbe o ji wee gburu ana mmadụ tupu alụwanya bụ ilo. Donu, ndị ụkpọ bụ oke mba, Okija bụ oke mba. O wee bụrụ briji ụra asị ka ọ na-etere Okija na ụkpọ ukweghị ụlọ ọlụlụ. O nweghị ndị na-etinye ya ọnụ. Okija nwere ego, ụkpọ nwere ego. Okija na-alụ ụzọ, ụkpọ na-alụ ụzọ. O wee bụrụ obere briji ya ka ụnụ na-achọ ka o gbuo mmadụ bifo ụnụ ga-etinye ya ọnụ. Ama na briji ya bụ tipa chọrọ ịgba n'enu bifo ọ gbajie. Ndị agha nwee tipa jere je kpọrọ tipa ha pụọ. They find way gado dọkịta tipa ha bụrụ pụọ mana ilo ekwe ha alụ eluo tata. N'ezie na ụmụ akwụkwọ ka ha si eje akwụkwọ wele ana. Ọkwụ ụmụ anyị ọkwụ ndị ụkpọ na-eje akwụkwọ na Okija ma ndị Okija na-eje akwụkwọ na ụkpọ. The same thing na-eme. Analụsịa na-enegwu ka isi ehi otu oli ha na mmadụ na ọgbuo mmadụ. Mgbe aka ị ga-afụzi ndị otu anyị ọpụtazi ọ na-asụ oyibo. I'm calling Saluda to come and help us. I'm calling government to help us. But ụnọkwa sinsi eli oge unu ekwe ha alụ ụzọ unu na-eche ka o gbuo mmadụ bifo unu alụ biko nụ ọkwụ udu mmiri ka a na-aba ife a. And ịma na ụras na-eto eto. Ọ na-eme olu oge iju ụlas etojue chọba onye oge eli. O mee na akpọba ekwensu nọ ili onwe ya afa. Otu anyị si ebunye Tinubu moto amaghị the reason anyị ga-eji wee were mmiri na-agbanye n'ogbo ohimmiri. Zenko our brother eburugo moto ịtọ ka ịnọ bụ Tinubu worth millions, almost 500 million. A na-ekwu na omelụ nke anwa. Our sister bụkwa Adadiora mma na Ụmụdike bulu moto bụ Tinubu mana ha anaghị afụ briji mere mgbaji ka alụọ n'ụkpọ. Onwe nsị enye m ego n'ọka eme ife dị mma ka oyi ife. Donu ego eji ebu Tinubu moto unu ji acha kọntaktị na ego unu nwekwara nwe bifọ maka ego adịghị eji n'ụlọ afọ. Were na ego anwa rụọrọ anyị briji ka ndị nne na ụmụazị febe ha si were aba ebe ọzọ eje akwụkwọ. Mgbele ndị nne na onye chọzi ịgazi Okija ga-agụtazie ọkụ ọgbagbazie ala eregede. Onwezi onye a na-achụ mbụ ndị ohi ọmafụ way to escape. Anaghị akọ ya ọbụla akụkọ ikwu ya sị gị they have award it award waiting. Tinubu onwe ego bifo ifu ibu ya moto the award the road imechizie ọnụ mana Tinubu onwe ego mbụ ibu ya moto nke ọzọkọ n'anya. Ị na-ebu Tinubu moto na gịnị mere moto rekọ Tinubu nwere onye nwere more than 500 convoy ọ na-anya. Each one worth almost 500 million ka ị na-ebunye bọs. Tinubu is working mana efughị ịlụlọ be nna gị. Donu the same thing goes to Okija. Afro maybe gị Nwankwọ ka o hosturu ndị City Boys movement spend almost 1 billion ka e wee lie wee ṅụọ ka ekee moto ka e motocycle mana ọlụghị ụzọ si be nna ya wee bata ụkpọ. Ifele mee unu briji buru ifele gbuo unu alụghị briji mana unu nwere ego ibute moto bụ City Boys movement unu ji eme nganga audio money. Tinubu can face it. O ga-esi from Yoruba land bịafụ ihere eme n'ala Igbo. Ọ bụ ngụwa ga-alụ ụzọ ịrụchazi ụzọ ịgba anyị nwa n'ofisi game bụ Tinubu anyị aka ọlụ gị aka. He can face it mana ị nọ fụcha ụzọ anwa o nwere ife isiri ị na-akọla onye. Good morning everyone. Ọ bụrụ na ị na-enepụ anya ebe anyị nọ bụ na Okija Ụmụohi Okija ke na anụnwa dị ife anụnwa bụ nepa olo iru anụnwa bụ nke gara ụkpọ wee sikwa ụkpọ wee gata Okija. Ọ bụrụ na ị na-enepụ anya ya bụ briji dala wee daa mgbe ti o nwere tipa garị wee daa. Na-eneba anya ka ndị mmadụ si aga ya Aisha na-edozi gị ya ma na-afụ ndị mmadụ na-ata na ego ya na-ene ka onye nke a si aga. Saya wee sị ka anyị bịa ka anyị mara ka ọ dị ka anyị bịara na ihe anyị fụrụ adịrị anyị mma n'anya na-ene ka ndị mmadụ si aga n'ime ya ọ dịrọ mma. Hell Chineke nna
Good morning, Honorable. Good morning. Bikoni. Anyị bịara side nke unu ka ị gbatụ anyị ka ebe a si wee gaa. Gbatụ anyị afa gị. Ezigbo afọ m bụ nwanne Gadi Martin Gobi, Igwe Federal na Okija. Odogwu na-eri n'ime na-atasịkwa anụ ike. Onweziri tapeti Igbo a na-agba ya agba. Ọ ilu a. Ebe anyị nọ ebe. Ebe anyị kwụ kịta bụ anụnwa Ezieke Ụmụoyi Okija. Uche mmụọ bụkwa onye anụnwa. Bụrụ Ezieke ma bụrụkwa onye Ụmụoyi. Ịkrọsụzie mmiri a. Isi ebe a na-afere ebe a bụ ụkpọ. Under Nnewi South Local Government. So ebe anụnwa gbagobe ka a na-akpọ Ụmụnukwu ụkpọ. Ebe a ndị Ahaba wee dịrị gbagobe. So isi ebe a na-across mmiri a from that upland upwest. Ọ bụrụ ya bụ so etu a ndị a si aga na-abụ ka esi agazi na briji anọ. Some people nwere ike ịga nwunu si ntu aga. Mana a whole lot of people can never take such risk. Ụmụazị enwere ike ịga nwe. Mba na-aba nọ. Ndị nne nwere ike ịga nwe. Ọ possible. Ihe onye ji aga ntu abụ na ọbụwa bụ na onye ama egwu mmiri. Ọgwụ dịka o si daa na mmiri, ọ naghị asosi onwe ya. Mana onye adịghị egwu mmiri anya darị anwụ ya anwa. And all few people bụ ndị nwere ike ịga nwunye ntu a. Ọnwakwana onye akwadocha ntu ya isiri ekwadocha na ada dị ọra mma na-amụke ka ọnwa. Ịka ntị mara ọ dị possible. So anyị nwa bụ anụ nwa Ezieke Ụmụoyi Okija nọ under Iyala Local Government. Ndị anụ nwa bụ Ụmụnukwu ụmụ Ahaba wee dịrị gbagobezi ha nọ under Nnewi South Local Government. Ihe unu na-ekwu maka briji anụ nwa ihe anyị na-ekwu enwere ife ọzọ bụ na ọ dị mma ntụ isi wee bịa na-agba vidiyo tata kpọta mmadụ dị ka m ka m wee nwee ike kọwaa maka na awa amiable gọvanọ nwa Mgbafọ Prọfesọ Charles Soludo ha shifukwanụ ọrụ atụ egwu ụdị ya ka ọ na-alaiki. Eziokwu. Mana dị disappointed na ndị na-erepresenti Kefa na-akpọ ya Nnewi South Local Government, especially the House members, and na ndị na-represent Iyala Local Government, the House members. Na onwe baka nsiri fụ ka ha si bute this into the knowledge of our governor. Even though na m nwere idea na ebe a the Confederal Road, because I want to go this contract as a 2012. Ọ bụ na ịgba vidio do na nwere ike ịma afọchi ya ị ga-afụ bridge aha ngigi already. Aha ngigi ya kama na ịfọ bullet IPC the slab then complete is ya isi ebe a na-aga agbagota kwuo efu na-etego from ụkpọ ebe anọ wee ruo afọ ụkpọ. Yetago then teta from St. Paul Junction wee ruo na mgbagota ugwu a ebe ọ kwụsịrị. So no, it's only from this axis, this area to Ekafeta Bridge, Mamorukwe 1 kilometer, Beba Netebro. So if for federal government to complete that very bridge now, I complete here, then I connected the road, the tab where the movement are there. Manebo Bonahan Wariki, Ebonahan Wiki Memusia, I was a Kankoshia Diadi, Kahangia, Rogaria, because Mbanenwa, for this guest, it's a very big risk. Yeah, one I got to be a foko is here, guy banner. Oh, no, Gakata one day that won a milli. And then what mistakenly. Why, Union Secondary School of Okija. I'll go get by mistakenly that won a milli. I got as go where I sent a milli mother, but that is negligence of duty. Makana, Mam Nobron, a member represent here local government, because 1 and 2. And then they represent in the Nnewi South. And go meeting within themselves. They'll be able to present this thing to our distinguished senator, Emma Chuku, onye ka eto ụra akwụkwọ mgba gara aga o wee gbagoba Abuja. See and if I na this 2 town nsogbu. Yetago. And the okpon a na-ekwu okwu akwefu ka nwata si arifa. Afuru nke o si arifa. Okay, how do you feel about that? Oh, the very, very disappointing. Nekwa ihe nwa na-eme. The very, very disappointing. How? Ọ bụ na onwe ka aka si chekwa nwata na anwa orina na mmiri ma Chukwu ekwekwa na. Ọ ekwensu. Ọ bụ na ọnwa ya ama egwu mmiri ọ ya. Ọ bụ na Soludo nwoke idea of this. Believe me, governor ya make every possible means he make sure na arụ this thing. And this hand going nke ochie. Ọ bụgodị na federal government project ama na Soludo ga-arụ nwe ya kama wezie nwayọ
communicate better to the federal government. ụmụ agadi nwaanyị na-eje kụzi ọrụ enwezi ike ije na Before anyị na-enwe interrelationship. Ndị Okija na ndị Ukpo na-enwe interrelationship in business, in farming, in schooling. Outrageous number of students na-esi from Ukpo ebe a jee na union, jee na OGS. Okay? Jee n'Iyala. Otu ọkwa ka ọ dị ndị Okija na-esi ebe a jee na Ukpo Community Secondary School. Some ndị dịkwa na seminary school. But now, ọ na-akọsụ anybody na-agụzi ebe a lot. Ojoje sisa di ihe mbọsị. Sisa di ihe mbọsị wee pụta na nwa afọ ndịda wee bịa gbagotaba Iyala local government Okija.